I kwuo maka Nigerian Premier League. Izuụka gara aga anyị ekwu maka Nigerian Premier League. Anyị ma ọtụtụ n'ime ọnụ mana league agwụgo. Anyị ekwuzi kedu mgbe a ga-ebido the new season dịka na-esi eme ya n'obodo oyibo maka ọ na-agbacha season agụ ezumike then ekwuzie mgbe a ga-ebido nke ọzọ ya season nke ọhụrụ mana ọ tego aka ndị mmadụ na-ajụzi league agwụgo na-ajụzi kegezi mgbe a ga-ebido ke date a ga-ebido ya bụ new season Nigerian Premier League as NPFL. So nne biko after everything mechara and we go date that will 14th of January ka ga-ebido. Ajụ na ajụ gị na dịka an osi wee dịkịta ọ dị mma na a na-ebido ya na 14th of January maka na 14th of January ahụ wụ ile ya anya ọfụma mgbe ahụ all half season ke ndị oyibo ọfụrụ just half season ka season niile gwụ ọtago na-ajụ gị na kekisi wee fụ ya ọbara n'anya ya ekwesị itinye ya mgbe ahụ ka ọwụ anya n'ala azụ ka ya na-aga ihu. Esikwa m kwuo n'uche gị n'uche nke m uche onye adịghị njọ oge ha na-eji ebido nke ha na mgbe anyị nwa ji ebido nke anyị abụ otu ya mere na ha ya gbacha nke ha Mee June ha bịa nọọ ihe dịka otu ọnwa ha na-anọrọ ọnwa ịtọ ọnwa na-abụ nke ịtọ bụ Ọgọst ha ebidokwa ọzọ ya ka na-akpọ pre-season ha bidozie nke ahụ kama na anyị nwa ọdịa m ka ya na-agba pre-season ọ ya mere o jiri dịka etinye ya na mkpụrụ ụbọchị nke 40 na ọnwa Jenụwarị nke afọ 2018 ka ejiri bidozie ya mgbe ahụ ọ bụ na ọ dịcha njọ ị na-aghọta kama na ọ ka anyị were nye ohere ka ọ bụ na emere ndị merụrụ ahụ ka nwee ike nweta onwe ha nakwana ndị ji eji ahụ ka nwee ike jụọ ụlọ ọgwụ ele ha ahụ mara ma ebido mgbe anyị ebido ma ọkpụkpụ ha onye esi ike mgbe ahụ ka anyị enyekwu ha obere ezumike ị na-aghọta na uche gị ka njikwa gị ọzọ dịka ndị mmadụ na-ekwu kịta anyị ga-akpọzi ya new season ka ga-akpọ ya ajụjụ dịka ihe a na-ajụ m chọrọ ibu ụzọ saa ya bụ ajụjụ ka mazie m ga-ekwu dịka uche gị na a ga-akpọ ihe ahụ new season maka na season ahụ new season ahụ dịsị ka old season because na January ka a ga-ebido new season while n'obodo oyibo agbago ha ọkara agago ọ dị mma ọ gaghị aka mma anyị nwere na-ebido mgbe ndị ọcha na-ebido ha nwa na-akwụsị anyị nwa na-akwụsịkwa kedu ihe ị nwere ikwu? Sikwa m kwuo ama asị na ntu anyị si eme adịa mma maka na ọ na-adị mma ihe ọbụla ya eme ihe ọbụla kwesịrị ka eme ya ọfụma ya bụ na ndị ọcha na-abụ ha ebido Mee June kwụsịkwa ebido Ọgọst nna nwanne m agbachazie ya Mee June o kwesịkwara abịa zuo ike Julaị June ahụ ya afanye obere abịa gbaa zuo ike Julaị Ọgọst ya dịka first or second week ebido ha kpọrọ pre-season wee mara ma ụkwụ osiele ha ike ma ahụ dịkwa ha mma ma ha ya gbalikwa bọọlụ ụmụ ihe ndị ahụ kwesịrị ka anyị nwa sikwa ntụ ohu ṅụọ mmiri ndị ọcha sikwa ntụ ohu na-eme nke anyị maka na ihe ọbụla emeziri emezi ndị a na-akpọ ya nwa mma kwe ma tụọ ya kama na isi ntụ ahụ na-emekwa ya ọ bụ na ọ ya anyị arụ anyị eburu ụzọ tụlegodi ya atụle maka na ọ ya akakwa mma isikwa m kwuo n'uche nke m na-asị ka na-ebido ya mgbe ahụ ha nwa na-ebido nke ha ya bụ ha na-akwụsị anyị nwa na-akwụsị a na-ezukwa ike mgbe ha ji ezu ike ka ọ ya bụ onye nwekwa ihe ọzọ ọ chọrọ ime o jekwa je mee ya ka ọ ghara ịbụ na emechara mgbe bịa dawekwa n'ime mgbe anyị agba ụmụ ihe ndị a na-akpọ World Cup ma Nations Cup ka ọ ghara ịdawega mgbe ahụ bịa bụrụ ihe inye nsogbu nyekwara ndị na-agba ya mbụ bọọlụ ụkwụ na-aghọta